ọ bụrụ na onye chọọchị ka nka n'ala Igbo mana nọkwa na asọ nsọ ala. Ọ bụrụ na onye chọọchị ka nka n'ala Igbo mmadụ vuruo Bible for 80 to 90 years mana nọkwa na asọ nsọ ala, ịkpọ ya bụ ikpe ụgha ka inye ya ego, ya sịghị mba ọ ma iwu ala Igbo, ọ nọ na-asọ ihe aha ala Igbo nọ na-asọ. Ọ bụrụ na ịkpọ ya ka ọ gba aka ebe ala na ọmaghị otu o si mee, ya sị gị la ọmaghị, ọ ga-ekwe abịa, ọ nọkwala eze ihe ndị aha ala Igbo la eze. Biko were ntị onye Igbo n'obi onye Igbo. Iwu ala na nsọ ala ọ dị mkpa nyere mmadụ ọbụla ebe ọbụla isi bịa ụwa dịka mmadụ, maka ebe onye bịara ụwa ka mma. Ọ dị ọtụtụ ihe ọma lara ala n'ala Igbo m chọrọ irutu aka. Ọ dị ọtụtụ ihe ọma so omenala Igbo laa, ihe ndị ahụ lara maka na omenala Igbo lara. Nka bụ otu ihe, nka lara n'ala Igbo maka na omenala lara. Onye Igbo hapụrụ ihe ha na-eme n'ala nna ya, were ihe ma nke a na-eme na India ma nke onye China, onye Igbo awetacha, ọ dịghị ebe onye were amaghị aka iwebete, hapụ nke dị adị ka ahụ dị adị. Akụ lara n'ala Igbo, onye Igbo na-akpakwa akụ. Mgbe ndị Igbo na-akpụ ya ọkụkọ iwu n'ihu ụlọ, ihe ike batara ezinụlọ ya eri akụ mmadụ adịrị. Ọ bụrụ na ịpụta gasị kama ihe ga-eme m ya ama akụ m, ọ dị mkpa ka ịjụ onwe gị ma ị na-akpa akụ. Ebe ị na-atụ nwa olilu ahụ, akụ lara n'ala Igbo. Amamihe onye Igbo ji alụwu nwaanyị 3, 4, 6 lara n'ime onye Igbo. Amamihe ahụ onye Igbo la nwaanyị 6, 7, 8 eji anọta nwuruo na nka na udo apụọla n'ime onye Igbo. Ụsọ omenala ala, ọ dị ọtụtụ ihe nsọ omenala ala. Mgbe omenala ala ji n'ala Igbo, ihe ndị ahụ niile ugwu onye Igbo nwere dịka mmadụ, so mgbe onye Igbo hapụrụ omenala ya, ihe ndị ahụ so lakọta. Ọrụ ubi na onye Igbo anaghị arụpụta ukwu ihe ọ na-eri kwa afọ. Ọrụ ubi so omenala Igbo la. Ọ dị ọtụtụ ihe iyi ori ka aga ma agụ ole ghara ole so omenala Igbo la. O doro m anya dịka onye Igbo na nwaanyị Igbo kweta ihe niile dị n'omenala na nke nwaanyị Igbo ikweta na ya na nwaanyị ibe ya ga-anọkọtala otu di, ọ ga-ara ahụ n'ala Igbo. Ama m na m ga-anọ na nka ya ghara apụ ụka, maka ihe ndị a niile wụ ihe ndị soche omenala Igbo la. Ọ bụghị nwaanyị na-emekwa wụ ihe ọ hapụla. Nwere ihe abụ Mkpachukwu Ojagbo, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Ekelere m ọha nweze, ekelere m Igbo bụ Igbo, ekelere m ndị chiri chi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ ma mkpa akwụkwọ. Ojiọfọ si ihe onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma mmanụ o. Biko anyị ga-aga ọfọ ka anyị tụpụrụ ndị ichie, ma anyị agọọla ha ọjị gọọ nzụ geedu, anyị ji mmanya n'aka. Achị m ndị ichie alolu okoro, anyị bụ mba. Achị m unu ba ṅụrụ mmanya ochita dị mma, ya dere gaba, unu ṅụọ n'otu ka anyị ṅụọ, ka anyị ma ndị ṅụrụ. Nkwa ahịa okwu n'ụbịa, nwaanyị afọ n'ụbịa, ihe ọfụma ihe o mere igwu obodo anyị mma. Maka ebe m si bịa etela, obodo m si bịa ka akụkọ nwa bekee batara ikpeazụ n'ala Igbo. Ọkwa anyị nwere akọwara ụwa otu a ga-esi mee ka ọ dị mma. Ọ ihe mara anyị n'aka site n'okike. Esi osita na ya dị mma, na ya dịrị gaba n'aha ndị ichie na ndị mmiri ise. Ọ sị m onye Igbo, ọ dị ọtụtụ ihe lara ala, ọtụtụ ihe ọma Chineke ji gọzie onye Igbo site n'okike. Ọ dị ọtụtụ orika ngara galara ala nsọ omenala Igbo la, na ihe ndị ahụ ga-alaghachi azụ ụla onye Igbo ga-alaghachi n'omenala nna ya. Ọ dịkwa ọtụtụ ihe so omenala nwa bekee bata n'ala Igbo. Ọ dị ọtụtụ ihe so okpukperechi nwa bekee. Omume adịghị n'ala Igbo mgbe mbụ, lesbianism adịghị, ma ọ dịghị ihe ọzọ ọgbọ anyị ga-emenwuru ụmụ anyị. Ọ bụrụ na ha ga-anụ ya na ntị na ihe dị otu adịvụla ala Igbo, mana ha ahụghịla anyị, ọ ga-adịrị anyị na mma ebe ọ bụla anyị nọ, ọ ga-adịrị Igbo la mma. Ojiọfọ kelere Igbo. Igbo mma mmanụ.